So, my beautiful family, that brings us to the end of this update. Do well to like the video, share, and subscribe. I still remain your one and only Progress the Analyst. I give you all the update back to back. Thank you so much, and bye bye. Ya na ebe tata bụ 23 December 2023 bụ na Ebube Owo na-ekekwe ego gosike maka na every year last day of the market Ebube Owo dubude ogbe ego 50 million naira ga-ere ndị ọmarụ ọ bụrụ na ndị ọmaka ọ na-enye ga ọ na-enye ma ndị ọmahụ ma ndị Hausa ma ndị Yoruba ma ndị Tibi ma ndị Gala ọ ndị na-egere ga ọ bụrụ na ọ na-enye ndị ọma nwanne ngwacha anya ka ịfụkara dị n'ebe Ebube ego si aga Ebube ego si aga Una Ebube ego si aga sorry Bina block me Madam go no waste time What the Gambalu no open that crowd on ever. Iye ni na never bunda ye kerego. E we bege ya kara da ye kerego. I see you. Ya bi ofonye ye kerego ta. I will okay, name no basta. Hando agana. Oje se mebi. Hando agana, ora se mo wani. So bela agaga. Bela agaga. Udodi. Ndo ga na-ekele ga bụ ndị ọmara gwa ndị ọ na-enye ego ndị na-enye ego ọ ga-amara ndị ọwụ mana okwu na iwu na-adị eme ya kwa every year every last day of the market ọ ga-eburu ogbe ego up to 50 million naira ka eri ndị mmadụ nwanne ọdịrị ọgwụ izu nene junior brother ọga onye ego lọta ka ọ na-adụkwa afọ ụta ka ọ na-adụkwa afọ gba itekwala ụlọ a onye ọ na-eme ihe ndị a niile spet ọsụ na ọ na-akụ ụfọdụ 9 o'clock na mmadụ akwụkwala na so a na-ekele Chineke n'ụbọchị nke taa onye pụrụ ime ihe niile oke ohere a na-ekelekwa nwanne m nwoke bụ Ebube anya egwu ọ na-akọzi brọda ka ọ bụ na-asịkwa Chineke gọzie o gosiwa ka Chineke gwa Chineke mmadụ ka n'afọ Jizọs onye be gị Ebube ahụ Ebube onye Anichi gbam etu aka ọ dị daalụ nụ ka anyị na-agakwa na ebe a na-eje eri nne egbe line ụmụ nwoke egbe line ụmụ nwaanyị na bịa egbugokwa na ụmụ nwoke nọ na Naịjirịa line ụmụ nwaanyị gakwa nke ụmụ nwoke to ogologo ihe dị na-abụzi ụmụ nwaanyị fọrọ know your number South Saba you know what's number hey they don't wait the number they come Ebube Owo ka anyị na-ekwu n'ụbọchị taa maka na ọ bụ onye si eme ga egosi akpụ ya ndị niile kraụdụ niile na-ebe ahụ kraụdụ anyị enye ego taa adịghị Ebube ọmara ndị mana ọ bụ nọ iwu n'ebiri last day of the market na December obere ogbe ego ka eru ụmụ ogbenye ndị pastọ ebe ego nọ ndị akpọrọ onwe ha man of God ndị akpọrọ onwe ha ndị na-eje ụka ndị akpọrọ onwe ha Bible scholars wee ụna na-emekpu di ya ihe unu ma bụ ịda na-anara ụmụ ogbenye anara ụdịrị ndị anọgasị ebe ahụ na-asị akwọ tait ha ka ụtọ unu emegburu ya jee jegoro ụnọdụ mma na Ikoyi goro moto dị mma biri n'ezigbo ebe ha wee biri n'ụlọ akanya
biri n'ụlọ kwụ ọgọ ewere akwụ n'ogbu na ewere unu na ndị nwunye a na-ama abụba kpagharị mana Ebube bubutere nke ya na-ekere ndị anụ na anala ndị pastọ do ihere meziri unu chegharịzienu chegharịzienu ihe gosiri unu kịta bụ seshọn ndị mpa mmadụ na ndị mma mmadụ ka je na seshọn ụmụazị gị n'ofu ngwaso m ihe agịda bụ ụmụazị ndị ahịa ekite ego ihe ụmụazị They don't give you a number. Don't worry, they don't give you a number. Come now. He has possession, no mass. This one is children session only. Only children. Only children session. This is multitude. It's no more crowd. It's multitude. No be church be this, so na where person dey share money. No be church. Pastors where una dey? Pastors go dey collect for our hand in the chop. Criminals. No be church, oh, no be church. Now where one person dey share money, no be church. No be church. No be church. Now one person dey share money for here, no be church. No be church. Now one person only dey share this money. Only second the president of the Federal Republic of Nigeria. Where our pastors dey? Where una dey? Amen. From glory to glory. From glory to glory in Jesus' name. God bless you. Okay, come on, brother. Ebe abụrụkwa n'ụka ihe ofu onye na-eke ego anyị fọrọ ndụ kebe ego n'ụlọ ndụ kebe ego n'ụlọ No be church be this, so now one person to share the money. God fee of Anegwacha. Ebube Rogo. Okay, I'll give it a
Ane wacha ngeli se ya viral, over viral. On live on Facebook already. National the border. I don't know about the block, I bet. We got from onye na-azụ abịa na-enye ndị mmadụ ego, ndị na-atụ ụka na ndị mmadụ toxic of Ebube Wowo, the board agency. Ọ na-enye ndị ụka, ndị pastọ na-anara biere mewo ndị ụka. Ọ na-anakọta ego m ndị ụka wee na-anya aeroplane biri n'ụlọdụ mma na ndị kọndishọn. Mana Ebube Wowo bụche nke a na-ekere ndị ọmara Hausa, Yoruba, Igbo, ma ndị Tifi ma ndị Gala, ma ndị Kotonu nọcheba, ndị Kotonu na Benin Republic na ebe awaja dị n'ala. Only one man, they share this money to multitudes. I don't know. Ọkụkọ ọsọ kwanye ya ya eke na mgbede ahụ. Ọkụkọ ọsọ ya ya eke. Onye na-eme ihe a na-emeta bụ Honorable Ebube nke Ebube Wowo wee mara onye Amichi o wee bụrụ Nnewi South Local Government gosi wee bịa. Nwanne ana m arịgo n'elu maka na aka na-elozi m elu ebe nọ n'ala, so mụ na-apụkọ na ka ngosi unu ga-esi wee kwụrụ maka na mmadụ karị. This is Mammoth crowd. That brings us to the end of this update. Do well to like the video, share and subscribe. Thank you and bye bye.